ụmụnne na ụmụnna m, ọ masịrị m nke ọma ịnọ n'etiti unu tata mgbe a gwara ndị Atlanta na ofu onye n'ime anyị ga-enye ozi mmalite a na-akpọ keynote speech, wee tụnacha anya wee sị ka anyị kpọrọ ofu onye n'ime anyị bụ nwata nwaanyị dị afọ 16 na-agbasi mbọ ike na ihe gbasara ịsụ asụsụ Igbo nakwazi ihe ndị ọzọ, ma ikwu ukwe n'ụlọ ụka ma ịgụ ihe ọgụgụ n'Igbo n'ụlọ ụka. Nwatakịrị nwaanyị a dị afọ 16, a mụrụ ya na Atlanta, probably ọ na-aga Nigeria ugboro na-abụ maọbụ ịtọ, mana ọ na-agba mbọ oge ọbụla na ihe gbasara asụsụ Igbo. Ọ nọkwazi na sekọndịrị nke 11 na Sandy Creek High School na Fayetteville. Ọ bụkwanụ nwa Queenette na Jude Ohio na Atlanta. I think ọ bụ na ọ pụtazie ka ọ gwazie unu nke fọrọ, ma biko ihe nna ya unu bụ ka anyị gee ntị. Ọ kachasị ụfọdụ n'ime anyị na-awọnda ihe ọ ga-adị like na ọ bụrụ na onye bụ onye Amerịka na-asụ Igbo, ihe ọ ga-eyi. Maka anyị na-asụ oyibo oge ụfọdụ asị na anyị nwere accent. I've been praying to see an American speaking Igbo. That puzzle is going to be resolved now. Please listen to Chinyere Ohaya. Ọhaneze, ekele m unu. Ana m ekele onye isi na-achịkọlata otu Ikusa, Dr. Clement Anyadike, na ndị niile so ya na-ahụ maka agamnihu otu Ikusa. Ana m ekelekwa Lọlọ Ngozi Ajawara, bụ onye na-afụ maka ụmụ okorobịa na agbọghọbịa Ikusa. N'otu aka ahụ ka m na-ekele Reverend Father Romanus Mooneke, bụ onye ụkọchukwu na-edu ndị Ikusa, nke a na-akpọ n'oyibo chaplain. Otu aka ahụ ka m na-ekele ndị ụkọchukwu na ndị sista niile nọ ebe a. N'ụzọ pụrụ iche ka m na-ekelezi Dr. Paul Amechi, Sister Tony Ikebụdụ, na ndị niile nyere aka efu na ihe Ikusa na-eme taa gara nke ọma. We thank and welcome Bishop Edward Clark in a special way for honoring what we are doing today. Udo dịrị unu ma dịkwara mmadụ niile nọ ebe a. Aha m bụ Chinyere Ohaya. Amụrụ m na Atlanta, Georgia. Ebikwa m na Atlanta. Adị m afọ 16. Anọ m na klaasị nke 11 n'ụlọ akwụkwọ sekọndịrị na Sandy Creek High School, Fayetteville, Georgia. Abụkwa m onye Ụmụduru Ọha Ama Igbo, ebe nne na nna m si. Ndị ọrụ Regional Assembly USA National kpọrọ m ka m bịa Austin, Texas, na ahọpụtara m ịbụ onye a ga-enye ihe nke a na-akpọ n'oyibo New Generation Award, bụ nke ha wepụtara maka ụmụaka ndị ọrụ ndị na-agba mbọ n'ụlọ akwụkwọ, na-arụkwa ezi ọrụ n'ihe ndị Igbo ya na omenala Igbo, ma na-edebekwa iwu ezinụlọ. Mana dịka ihe Ikusa siri dị m n'obi mere m ji hapụ nke ahụ ka m nwee ike ịnọ n'ihe anyị na-eme ebe a taa. Obi dị m ụtọ na anyị niile dị ụmụ bịara ọgbakọ a. Anyị na-ele anya na-ahụkwa ihe unu na-eme. A na-atụ n'ilu sị, nne ehu na-ata abara, nwa ya na-ele ya anya n'ọnụ.
okwukwe anyị niile maka ọdịmma na ọganihu ikwusa ka anyị niile jiri zukọ n'ụbọchị taa. Ana m asị ka unu jidekwa ka unu ji. Isiokwu m taa gbadoro ụkwụ etu ezinụlọ m si azụlite m dịka nwa afọ Igbo Katọlik. Ka m na-eto, achọpụtara na o nwere ihe pụrụ iche etu ndị Igbo Katọlik si azụ ụmụ ha. Okwukwe m na ịmata ihe gbasatara Chineke sitere n'aka nne na nna m site na nwata m. Ụbọchị ụka bụ ụbọchị pụrụ iche n'ezinụlọ m. Oge ụfọdụ anyị jebe ụka, mụ na ụmụnne m na-emekere mkpọtụ maọbụ na-akọ ọnụ. Ihe nna m jiri kụsa anyị ime oke mkpọtụ bụ na anyị bidoro na-agụ akwụkwọ ozi ọma nke a na-akpọ Baịbụl n'oyibo ma anyị na-agụ ụka. N'ụlọ ụka, ọ bụghị mmadụ ga-agwa m gee ntị n'ihe ọgụgụ, n'ihi na nna m ga-ajụ mụ na ụmụnne m n'otu n'otu ihe gbasatara okwu Chukwu nke ụkọchukwu kwuru ụbọchị ahụ. Anyị na-ejikwa ụbọchị ụka atụgharịkwa uche n'ihe ezinụlọ. Ihe ndị a na-enye m obi ụtọ maka na o nweghị ihe dịka nne na nna iwepụta ohere gbasara ụmụ ha nkata, gwukọrịtakwa egwu maọbụ pekọrịta ekpere ọnụ. N'eziokwu, o nwere ihe dị iche etu ndị Igbo Katọlik si azụ ụmụ ha n'agbanyeghị obodo ebe ha bi. Amụrụ na Atlanta, Georgia, na-azụkwa m ebe ahụ, mana ọ nabighị nne na nna m ịzụ m dịka nwa afọ Igbo Katọlik. Nne na nna m bụ isi ihe niile na ndụ m. Ha bidoro n'oge na-agbaziri m, nọgidekwa m n'ihe ndị nke m na-eme. Ụzọ ọzọ dịkwa iche n'ọzụzụ ndị Igbo Katọlik na nke Amerịka bụ na nwata mee ihe ọjọọ na Amerịka, ị gaghị apịa ya ụtarị maọbụ kwụọ ya ihe. N'ezinụlọ m, ime ihe ọjọọ maọbụ mee ihe a ga-eji apịa gị ihe, ị ga-anata ụtarị. Ha ga-ajụkwa gị ma ị chọrọ ịkpọ ndị uwe ojii ka ha nyere gị aka. Ọtụtụ ezinụlọ ndị Igbo Katọlik na-azụ ụmụaka n'ụzọ ha ga-abara onwe ha uru. Agụmakwụkwọ bụ ihe ọzọ dịkwa oke mkpa n'ezinụlọ Igbo Katọlik nke m si na ya. Na ị na-eme ọfụma n'ụlọ akwụkwọ abụghị sọ ihe nne na nna anyị chọrọ ịnụ. Ha ga-ajụ gị etu i siri eme na ule akwụkwọ. Ọ bụrụ na ị nwetaghị ha ncha, ha jụọ gị sị, ndị nke nwetara ha ncha ha bụ isi abụọ. Na nghọta nke m, ha na-eme ihe ndị a ka anyị nwee ike ịgbasi mbọ ike n'ihe ọbụla anyị na-eme. Ọ bụ eziokwu na oge ụfọdụ ọ na-afụ anyị ụfọ n'ahụ, mana mmanye ha na etu ha si ejalite anyị oge ụfọdụ na-emekwa anyị ka anyị gbaa mbọ karịa ka anyị si eme na mbụ. O kwere nghọta na ezinụlọ ndị Igbo Katọlik ejighị agụmakwụkwọ egwu egwu. Nne na nna m kwenyere na kama ị ga-enye nwata azụ, nye ya ihe eji egbu azụ, kụzikwara ya ka esi egbu azụ ka o nwee ike ikwuru n'ụkwụ ya. Ha mana ofu ihe ọma ha ga-emere anyị bụrụ inyere anyị aka ka anyị nweta ezi mmụta, kudosie ike na okwukwe anyị dịka ndị otu Katọlik. Irube isi
na ịsọpụrụ ndị nne na nna anyị ndị okenye ma ọ bụ ndị tọrọ anyị bụ otu n'ime ihe ejiri mara ndị Igbo Katọlik n'usoro ha si eme ihe n'ezinụlọ ha. Nwata ịsa nne na nna ya ma ọ bụ okenye okwu abụghị ihe a na-atụ anya ịfụ n'aka nwa afọ onye Igbo Katọlik, n'ihi na ọ na-abụ ihe mwute nyere ndị mụrụ anyị ịfụ omume dị otu ahụ. Abịa na ịsọpụrụ ndị tọrọ anyị ma ọ bụ ndị ikwu na ibe anyị, ndị nne na nna anyị kụziri anyị ka anyị na-akpọ ndị tọrọ anyị uncles na aunties iji wee gosi nsọpụrụ. Etu esiri kọwara m, o nwere ka ọ dị nwatakịrị ịkpọ okenye ma ọ bụ onye tọrọ ya ofuma afa ya. Nne na nna m mekwara ka m ghọta ihe dị iche na ọnkụl ndị ime ụlọ ma ọ bụ ndị ụmụnne nakwa ọnkụl ndị nke anyị na-akpọ iji gosi nsọpụrụ. Ya bụ, biko ndị nne na nna m, ana m arịọ ka unu jisi ike kọwara anyị bụ ụmụ unu ihe banyere uncles na aunties, ka anyị mara ihe dị iche, marakwa ndị anyị na ha bụ otu n'ụlọ, na ndị ọ bụ maka nsọpụrụ ka anyị ji na-akpọ ha uncle maọbụ auntie. Ụzọ ọzọ esikwa egosi nsọpụrụ bụ na aga m ebilitere okenye maọbụ onye ahụ na-adịghị n'oche ka ọ nọrọ ọdụ ma ọ bụrụ na oche ezughị. Ihe ọzọ nne na nna m na-ekwukarị bụ ofu onye anaghị azụ nwa. Nke a pụtara na ndị ọzọ na-abụghị ndị nne na nna anyị nwere ike ịdụ anyị ọdụ, ka anyị ghara isi na ọ bụghị ha mụrụ anyị, ghara ige ha ntị. Aga m emetụkwa aka n'ihe gbasatara isonye na ọgbakọ ụmụ ndị Igbo Katọlik. O nweghị mmụta furu ọhịa. Ọtụtụ mgbe o nwere ihe ụfọdụ m naghị achọ ime, mana nne na nna m ga-etinye m na ha. Na ikpeazụ, abịa m ghọta uru ihe ndị a bara m. Ana m enye nne na nna m nnukwu ekele maka na enwezuga ọtụtụ okwu na etu ha si nọgide m, akarịghị m ịnọ n'ihe ndị m nọ na ya taa, ma ọ bụ nwee ike ịdị na-ekwughị okwu n'ọha. Ịnọ na ihe be anyị na-eme bara nnukwu uru. Ndị Igbo nwere etu ha si eme ihe pụrụ iche. Aga m eji obere akụkọ wee bido ya. Ọ dị otu ụbọchị m soro nne na nna m ji ebe ndị ụmụnna anyị na-agba nkwụ nwaanyị, nke a na-akpọ n'oyibo traditional wedding, na Atlanta ebe anyị bi. Oge anyị nọdụrụ ala n'oche, anụrụ m ka otu nwoke na-akọsara ibe ya sị, "Chai, ehu atami bụ n'isi." Etu a ka a gara isi abịa abara m nkwụ nwa m nwanyị. Onweghị ihe dịka onye ghọtara omenala Igbo ịlụ nwa gị. Ịmakwa na onye nke bịara ịlụ nwa m nwanyị, ihe izizi na ekele ya bụ "man, what's up?" Etu m siri ghọta, enwere ihe pụrụ iche na omenala Igbo ya na etu ha si eme ihe. Abịakwa n'usoro ndị Igbo Katọlik, a na-agwakwa anyị na ọ dịghị mma nwa okorobịa na nwa agbọghọbịa ibiri dịka di na nwanyị ma ọ bụ mụọ nwa mgbe ha na-alụghị dịka di na nwunye, baa akwụkwọ. Ekike ma ọ bụ njike ndị Igbo
dịkwa iche. Aga m eji onwe m wee kọwaa. O nwere ụdịrị akwa m ga-eyiri oge ụfọdụ nne na nna m agaghị ekwe m yiri ya pụọ ezi. Oge ụfọdụ ọ naghị adịrị anyị mfe ịkwetacha na ihe ha kwuru, mana ana m aghọta na ezigbo nwa afọ onye Igbo Katọlik ekwesịghị ịhapụ akwa ma ọ bụ trauza o yi n'ukwu ka ọ nọrọ ya n'ala ike. Ma ọ bụ ome ya ọ na-agbụsị agbụsị. Nne na nna m na-eleba anya n'ihe m yi n'ahụ tupu m eje ebe ọbụla. Oge ọbụla anyị jikere njike na-ekwesịghị ka anyị jike, ọ na-eme ndị nne na nna anyị ihere. Dịka nne na nna m gwagoro m, ọ na-egosikwa nwa na-esighị n'ezigbo ụlọ ma ọ bụ nwa na-anaghị ege nne na nna ya ntị. N'obi nke m, ihe ụfọdụ anyị na-apụghị ihe bụ ajọ ihe na omenala Igbo. Dịka nne na nna m na-echetara m mgbe niile, ọ dị mkpa ka anyị ghara ichezo ebe anyị si pụta. Ihe ọbụla nke na-enye anyị nsogbu ma ọ bụ anyị aghọtaghị, ka anyị bakwuru nne na nna anyị maka na ha enweghị ike idufu anyị. Dịka anyị niile ma, ọtụtụ mgbe ka anyị ga-achọ ime ihe etu o siri masị anyị, mana ọ na-ewute anyị mgbe ụfọdụ na ezinụlọ anyị si na ya agaghị ekwe anyị mee ihe ndị a. Etu m siri ghọta omenala Igbo, nwata ekwesịghị ime enyi nwoke na nwanyị mgbe ọ na-erubeghị ogo ya, n'ihi na ihe niile nwere oge. Ọ bụ ihe afọ ojuju nyere m na-eso ihe dị iche iche ndị Nigerian Catholic Community Atlanta ya na nzukọ Ikusa. Eso na ndị ukwe ụka Igbo, sorokwa na ndị na-agụ ihe ọgụgụ n'Igbo, na-enyekwa okwu n'ebe dị iche ndị Igbo na-eme ihe. Ọ kachasị okwu ihe gbasatara asụsụ Igbo anyị. Nne na nna anyị bụ isi ihe niile. Ọ dị mkpa na unu jiri anyị n'oge mgbe anyị dị ntakịrị ka ọ ghara ịrụ ahụ mgbe anyị gbugoro, n'ihi na eme ngwa ngwa emeghara ọdachi. Achọrọ m iji ohere a metụkwa aka n'ihe gbasatara asụsụ Igbo. Ana m arịọ ndị nne na nna anyị, biko ka unu na-asụrụ anyị Igbo n'ezinụlọ anyị. Maka na a na-atụ n'ihu Igbo sị ka ejiri ụtụtụ chụọ ego ojii tupu chi ejie. Ụfọdụ n'ime anyị nwere ike ịsị na asụsụ Igbo abụghị asụsụ anyị maka ihi na a mụrụ anyị na Amerịka. Kedu maka ụmụ ndị Hispanic a mụrụ na Amerịka? Ha niile na-asụcha Spanish na-asụkwa oyibo. Otu nwanyị onye ọcha onye Amerịka aha ya bụ Frances W. Pritchett gara mụọ etu esi asụ ma na-edekwa asụsụ Igbo. Aha Frances kpọrọ onwe ya bụ Nkiru. Frances bụ ode akwụkwọ nke otu iwelite asụsụ Igbo na omenala Igbo n'obodo Amerịka. A na-akpọ ya SPLICA, Society for Promoting Igbo Language and Culture in America. Frances dụrụ ndị Igbo ọdụ
ka ha hụ asụsụ ha n'anya ma na-eji ya enwe mkparịta ụka ka ọ gara ịnwụ. Dịka Francis kwuru, onye tụfuru asụsụ ya efuola. Chinua Achebe tụkwara ilu n'akwụkwọ ya sị, o nweghị onye ma echi, taa bụ gboo. Ọ bụrụ na nwa bekee nwere ike ịmụta asụsụ Igbo, na-edekwa asụsụ Igbo, gịnị mere na anyị bụ ụmụ ndị Igbo Katọlik agaghị amụta ya? Ọ bụrụ na ụmụ ndị Hispanic amụrụ na Amerịka, etu esiri mụkwa anyị, na-asụ asụsụ nne na nna ha, gịnị mere na anyị agaghị eji asụsụ Igbo anyị pụrụ ihe? Ụzọ ọzọkwa anyị ga-esi na-amụta Igbo bụ ịdị na-aga ụka Igbo. Ịka ụka na asụsụ Igbo ekwesịghị ime ka anyị kwụsị ije ụka, ma ọ bụ mee anyị akwụsị ịbanye na ọgbakọ ụmụaka ndị Igbo Katọlik nọ na ya. Ịbanye na ihe ndị a ga-enyere anyị aka ịdị na-amụta asụsụ Igbo. Tupu emechie m okwu m, enwere m ajụjụ ole na ole m ga-achọ ka anyị tụgharịa n'ime obi anyị, ihe gbasatara olileanya anyị na nchekwube anyị niile. Kedu ndị a na-ele anya n'aka efu na ọganihu ikwusa ga-adịgide? Gịnị bụ ebumnobi anyị niile gbasatara ikwusa? Gịnị bụkwa ihe anyị ga-eme ka ọgbakọ ikwusa nwee ike isi n'aka anyị fere n'aka ụmụ anyị? Ndị nne na nna, kedu ihe anyị chere gbasatara asụsụ Igbo na mkpa ọ dị? Ka anyị na-ahapụ ebe a taa, ka anyị cheba echiche ihe gbasatara ajụjụ ndị a. N'aha ndị yut niile, ana m ekele unu ncha. Na mmechi, ana m asị ka anyị jiri unu onyinye anyị jebere Chineke ozi ebe ọbụla anyị nọ. Ndị nne na nna anyị bụ onyinye Chukwu, ndị ikwu na ibe anyị bụ onyinye Chukwu. Ka anyị si na nne na nna anyị jebere Chukwu ozi, ka anyị si n'ikwu na ibe anyị jebere Chukwu ozi. Onyinye Chukwu dị n'iche n'iche. Gbaa mbọ mara nke Chineke nyere gị, ka anyị were ya, ụmụnne m, jebere Chukwu ozi. Hello? Hello? Hello, please, everybody sit down. She's not done. She's not done yet. Can you sit down, please? Sit down. It's not done yet. She's not done yet. 1 minute. Just 1 more minute, please. Quiet, everybody.
Round of applause. Thank you. Thank you. Thank you. Round of applause.